ihe polygamy na-ebu abịa, ọ na-ebu ụzọ abịa. Ọ na-ebu onye isi wawara ya so onye mama nwunye di momenem ya. Ọ na-ebu kezụkasa nwa ya so nwunye di emere nwa ya na ka ọ hapụ ịba uru ka ọ wụrụ nwoke ga-aba uru. Mgbe ụfọdụ ndị mmadụ na-agbara polygamy ọsọ, anaghị agbara ya ọsọ na nke nwoke lọga ha ga-emecha wee vụ ụmụ nwaanyị abụọ ga-emecha wee ekwensu, mana a na-agba ọsọ na truly sometimes ofu n'ime ụmụ nwaanyị ọha abụọ ga-anọ wee ekwensu, sometimes ha abụọ na-anọ enwe nke were ekwensu, mana onye nke a na-atụ ụjọ onye nke a na-atụ ụjọ onye nke a. Kezụkasa nwa ya ahụta dat na nwunye di emere nwa ya dị useless. Ke nwa ya gawara n'ihu, nwunye di eke asị na nwunye di ewerele star nwa ya na o were star ụmụ ya. Ka enwe ka nwa ya nwụrụ, ya ahụta ya na nwunye di gburu nwa ya. Ọwa ụjọ ihe a na-ebu abịa. Mgbe ụfọdụ this step or half brothers or half sisters ịnara nwanne ha nri n'aka, step brothers and step sisters, onye ọbụla na-atụ ụjọ because gịnị, mama ha ga-groom ha to be afraid of the other family members. Ọ bụ ihe a na-agbara ọsọ mmadụ ịnọ, fear of uncertainty. Ọ bụ ihe a na-eji agbara polygamy ọsọ. Mgbe ụfọdụ ọ na-ebu ụzọ ya wụrụ na nsogbu mkpamkpa buga, mgbe ụfọdụ mkpamkpa ebuga bata ụjọ na enwere ihe megana, ifu ndị na-enwe ihe megana. Ọ wụrụ ele mgbe ka ị ga na-asị mmadụ hapụ obi onwe ihe mere, ihe abụ ihe chọrọ ime mgbe ọ chọrọ ime. Ọ bụ ihe a na-eji agbara polygamy ọsọ, enwe ihe ọzọ. Ọ bụrụ na ị nọ ngalugbo ene, ọ na-agụ agụrụ ịpụta gị esi ndị omenọ nwunye nke isi, nwunye nke abụọ, nwunye nke atọ, mee ka ha mara before ha baiga n'ime marriage with you, before ha soro no baiga, because you will end up having some wives that will leave you. Nwunye nwere ike pụta sị na ọ gaghị anọ, by the time ikwu ihe asị na ọ gaghị anọ, ya gaghị anọ, ya pụọ. Ka anyị ịlụbataga ka isi ekwe hapụ ya pụọ, ịlụbatachakwa ya efilie na ịlụbatara na ya wee nje, gwakwa ya agwadatị na ka isi pụrụ because ị batara, ọkwa na ị gaghị ekwe ka onye ọzọ bata ekwekwa ụzọ. Ọ dị mma ka ị gwa ha agwa. Mmadụ dị mma ịma ihe ọ na-abanye n'ime tupu ya abanye n'ime. Enwe onye so techin shiri tie na ọchịchọ nke na adịrịla, mana ị ga-agwa mmadụ ibe na adọlt a gịnị ya bụ baga n'ime that union, silekwa ihe ị chọrọ na ịlụcha anyị gakwa alụkwa nwaanyị ọzọ, na ị ga-ala ike ịlụ nwaanyị ọzọ. Ụfọdụ ụmụ nwoke anaghị alụ nwaanyị ọzọ na nke isi agwa ya njọ ọ na ọmụmụ, ha na-alụ ya nwaanyị ọzọ because of gị na owote ndụ ha na ọchịchọ ha shi dịrị. Aga na like edewe nwaanyị ihe, edewe nwaanyị na mafe, edewe aretichara ha ụlọ, ọpụta ya echeke ka ọ chọrọ ịgakwuru ya gakwuru. Ụfọdụ ụmụ nwoke dị like that, mana mee ka nwaanyị ahụ dị awe. Ọwụ na ime ya ọ dị ha wee ghọrịala ya, ideceive. Ụfọdụ ga-adị betrayed enough ime ihe na-ekwesịghị ekwesị, mana n'ime ihe niile a na-eme mgbe ụfọdụ ọgụwa ga-ebiji egwu nke nwoke, you find out that ị gaghị last, ọ ihe abịa gawa n'ọdịnala ụmụ dị ejiri chie ya. Because gị na mmadụ agaghị akwụrụ gị tụbata mmadụ na ejide aka ejide na ụnụ nwere long journey to work, ụnụ gagidezi ji agaritezi n'ikpa welu awala gị dọnụkọwa dozuwezie ndị ọ nagadị comfortable with gị dọbata juo ha n'ime that union edewere na ọwụ mmadụ abụọ na-anọ n'ime ya. Nkọwa ma ọ gịnị mee ka onye gịnị ya abụọ that lady ọ bụrụ na ịma na ọ ga-ezuru mee ka ọ ghọta si ya nne ọkwa na ị gaghị anọkwa lekwekwa ụzọ nlụcha aṅụ ọgwụ maka nwoke isi nlụcha aṅụ akụkụ ma alụkwa nwaanyị ọzọ. Ya ele ijiri egwuregwu kwuye, ịdị serious kwuye, eluigwe na ala ebiala witness na ikwere ya gwa. Ya prepare kwanụ mind ya na di ya nwere ike ịlụ nwaanyị anytime. Enwekwanụ nke ọ na-eme, ọ wụrụ ka ọ na-agadara ụmụ ya, ya ghọta na ihe di ya kpara na ọwụwa obi na ọwụ naanị ụmụ ya ga-eke, ya enwe ike gadawa onwe enwe nke ọ na-edewere ụmụ ya, ya edewere ụmụ ya, enwe ka ụmụ ya dọkọtazi ka eruru ha, ya ewere tii na ka ọ na-enye ha. Ihe ndị a niile wụcha planning. A na-apụta just one day plan nwe, a na-plan ya n'oge before ya emewe. Ụmụnne m, the next video m ga-agbotowe ebere will explain better. Udo dịrị unu.